asị nka chi tata bụ orie itere anyị ihe ọma ka mmụọ onye na-anara oke na-anara aja tata bụ orie nara aja na ụfọdụ niile anyị gọrọ n'ụbọchị taa ise. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu nwa Adama anyị na-akpụ alụ ahụ m onye mgbasa ozi ọdịnala Igbo bụrụ onye na-agba ụkọ n'etiti mmadụ na mmụọ. A sịrị na n'okwu mmụọ na mmadụ adị ebi n'ọnụ ofere nọ n'ọnụ dibịa ka ọ na-ebi. Asị nke ọma ka mere anyị, asị m onye chụba anyị daa, asị na akakaka ya ama jijiji anya ama anyị, asị m ihe anyị na-eri ya bịa ihe eri ya bịakwana, asị na anyị ga-adị ka echi na-echi adị agwụ agwụ. Asị nke ọma ka mere nwoke mere nwaanyị ise. Ndị Igbo ekene m ụnụ, anọka n'ụbọchị tata ka nkọwa ụfọdụ ihe onye Igbo kwesịrị ịma. Uru dị n'ọdịnala Igbo. Ebere na-emere m ndị na-eneda ọdịnala Igbo anya. Achọrọ m ịgwa gị na ọdịnala Igbo na any race ọbụla nwere okpukpere kwesịrị ha nụ. O nwere ihe m ji agwa ndị mmadụ ka imewo okpukpe ọdịnala. N'ọdịnala awụ ebe ya ancestors nọ n'ihe na-esi na nke onye akarịa. Ọ bụrụ na ị na-eme ọdịnala na-eme ya mma, bido jiri nwayọọ na-asụcha ihe dị n'ụzọ gị, ihe ọma ga-emere gị. N'ụbọchị taa achọrọ m ịgwa gị maka na ọ bụrụ na ụfọdụ n'ime ụnụ wee nụ na ihe mere na ha ga-asị gịnị mere na m ewetara ya na agwọrọ ndị mmadụ. Ụbọchị na-abịa n'ụbụ April 5th bụ ụbọchị Mọnde, a week na otu mkpụrụ ụbọchị taa, ụbọchị asatọ taa. Ndị oyibo ka ọbịa kpọrọ ya Easter Monday. Aga m egburu nna m efi bụ Ichie Chukwunwendụ. Ihe a na-etunye mgbe ọ nọ ndụ bụ Ichie Chukwunwendụ. Ezigbo afọ ya bụrụ enyi obi enwena. A ga-enibere ya efi. Nna m nwụrụ akwasịa ya some years back. Mana na-etu anyị bụ ndị a na-edosi eme, ị nwere ike ịkwasịa nna gị mgbe sọziri gị, inibere ndị nna gị efi, inibere nna gị ahụ efi. Nna m tozuru ka enibere ya efi maka na ọ mụtalụ nwoke mụta nwaanyị mụta ndị zuru ka enibere ya efi. Ọnya ka anyị ji enibere ya efi. Tata ejere m ikwu nne m daizi ebe nyanwa mụrụ nwa Diana, jee gwa ha maka ya bụ efi m enibere nna m n'ụbọchị Easter Monday. Ụbọchị ahụ ya mmemme ya aga n'iru, mma esepụtakwara ụnụ maka na ya nwa ụmụnna m niile ndị nọ n'ụlọ ga-ezu wee gbuo onye bụ efi. Ekekwe ya ka esi ekie nke a ga-ebu nara ikwu nna m ebe nna m mụrụ nwa Diana, nso nna m wee mụ nwa Diana. A ga-ewejekwarafa ụfọdụ anụ nwere patikụla ihe a na-enye ha, a na-ewejere ha. Omenala Igbo. Ihe m na-achọ ịkọwa bụ na etu a m na-eribere nna m efi, na-enye ya ihe ọnụ na-eri, na-eme ka nchigwe ya tuo ya ugo na mmụọ. Etu a ka ọ ga-esi tuo ka bụ ugo. Mgbe na-ajụgo gị onye na-enene m anya, gị nwa ka m na-agwa kedu ihe dị na-anọkwa kpọkwuo nna gị. Ọ bụrụ na nna gị ha nọrọzi, ị na-anọkọta kpọrọ nna gị ma ọ gbuoro nna gị anọ, ma ọ were ọjị jebe niile nna gị wee jee yọọ ya. Ihe makwa na ọ na-eme. Mana ndị ụka ọbịa erigo anyị eri, anyị adị atụzi, anyị adị echezi ihe gbasara anyị kwesịrị ịma. O nwere ụbọchị m kọrọ akọ wee kọọ nwa agbọghọbịa nyere nne mmadụ, nwunye mmadụ nyere di ya na-enwe nsogbu. O wee n'otu ụbọchị di ya wee bunata ebe nna ya si na ya dị anụzi. O nwere ọkwa ezigbo ihe selụnụ, mana ọ dị ọsọ ihe na-eso mmadụ
kpọta nwaanyị wee sị ya wee rute ụbọchị afta ka ya nọcha 3 months na be nne ya ya wee were ọjị wee jewe n'ili nne ya wee sị nne ya na-ebe akwa wewara nne ya ọjị sị nne ya ịnọkwa ya wee kpọnata ya na-eme nta eme imo anọkọta n'ofu ihe nwere isi esemokwu ọwacha ọjị o wee sị na ya wachara ọjị ya wụde anya mmiri were n'abalị nne ya nwụrụ anwụ wee bịakwute ya wee fute ka nne ya anwa na nlọ ka nne ya anwa bịakwutere na nlọ wee jide ya aka wee kpọrọ ya wee jewe ebe ọdụ ha nwetaziri onwe ya na nlọ abụ na bedie ozugbo ha batara geeti bedie nna ya anwa nwụrụ anwụ wee kpọọ nna di ya anwa nwụkwara anwụ mana na nlọ a na ya fụtara na ha nwụrụ anwụ kpọọ nna di ya ọ kpọọ ya puo ya afọ ọ na-etu ya si ya ọ nọkwa ya si ya na ọnụ ya o wee kpọrọ nwa ya anwa nyanwa na onwe ya wee ha ndị ya nna di aka n'aka wee si ya mee ka unu baa nwa ya ozugbo nna di ya kpọrụziri ya teta ma na ọnya ka o ruru otu ọnwa nne di ya wee si Abuja wee nata bịa vileji wee si ya nwaanyị ngwa bịa kwata ngwongwo gị etu agwa ka di esi wee kpọrọ ya wee nakwa Abuja ha wee na-ebi hapịlị wee luo taa ihe na-achọ ịkụwa bụ na onye ọbụla na-asị gị na ndị nna nna ha nwụrụ anwụ enwere uru ọ bara onye ahụ na-aghọrị gị onye ahụ agwachazie gị etu anwa mana emechazie ọ sị gị kpọwa m senti onye nwa bụkwa ndị nna nna mmadụ. Nke ikpeazụ m chọrọ ikwu maka ya bụ gbasara ọnwa March na-abịa na njedebe. Anyị na-achọ ịkwado maka New Year, that is new moon ritual nke ọnwa April. Anyị na-eme ritual dịka nsi wee kọwa na temple Ugochi tubelu na temple. Anyị na-enwe ritual, anyị na-eme daily rituals maka ndị niile anyị rụrụ ọrụ. Nke ịbụọ maka ndị niile kụrụ arụsị anyị mbamba. Nke ịtọ maka ndị niile ndị enyi anyị niile ndị gburu arụsị anyị ji alụ ọrụ mmụọ na-apụ apụ anụ. Nke ịnọ maka ndị anyị lụrụ ọrụ ụka awele. Nke ise bụrụzie ndị mmadụ ndị nọ all over the world na-eche ihu na east wee na-edota Ugochi tubelu na temple. Mana o nwere another ritual anyị na-eme monthly, a na-akpọ ya new moon ritual. Aja ahụ aja anyị na-achụ n'ọnwa ndị niile chọrọ ka anyị so wee chụọ aja ihu ọma n'isi fa nke ọnwa April. Ihe ị ga-eme bụ chaatịa m na WhatsApp, gwa m na ị chọrọ isonye na ya bụ aja nke ọnwa April. Ị gwazie m ihe ị chọrọ, etu ị chọrọ ka isi wee partake na ya. Ị chọrọ ka a chụọrọ gị aja n'oge a, ụdị aja ọbụla ị chọrọ ka e were opportunity achụọrọ gị aja. Ị chọrọ ka ya iso na ndị a ga-achụrụ aja ihu ọma. Nwekwa ndị chọkwasịrị ka ha sonye wee keta oke na ya bụ aja a ga-achụ nke ọnwa April. Mekwazi ya ka mmadụ send message na WhatsApp nọmba m, gwa m na ị chọrọ iso wee keta oke na ya bụ new moon ritual nke ọnwa April. Ka m gwazie gị ihe anyị ga-enidi site n'ebe ị nọ, like ya full name, ya surname, ya town name. Ọ ihe afọ ndị a ka anyị ga-enidi anyị ga-eji wee mee ya bụ new moon ritual. Ọ bụrụ na emesịa ya anyị chụọ aja. Afa ndị a niile so wee sonye na ya bụ ihe ga-esokwa na ya. Afa ndị anyị ga-eprezentị n'ọlta wee chụọ aja maka ọnwa ọfụ ka ife ọma mee na ndụ ha, ka favor na ego, biko mana ego dị nnukwute mkpa n'ụwa anyị nọ n'ime ya. Ka ihu ọma na favor, ịmara ihe bụ mkpa gị, prayer point ị nwere ise ndị arị maka isonye na ya. Ị ga-ese ndị afa gị, town name gị, surname gị, ise ndị ụzọ ihe na-abụ karịcha mkpa gị. Ọ bụrụ na favor and money, ide favor and money. Ọ bụkwa na marriage restoration, ide marriage restoration and the protection. Ịmara ihe ụzọ ihe na-abụ ka ihe pik ya wụ ya prayer point, ise ndị arị ya. O nwezie ihe ndị ị nwere dịka ihe aja ị ga-eji wee sonye na anya bụ sacrifice aja a ga-achụ nke ọnwa ọfụ, emekwazie ka mmalụ.
etu a ka ị ga-esi wee mie. Nke ikpeazụ m chọziri ikwu bụ ọtụtụ ndị mmadụ marriage ha na crash kịta. Ana m achọ ịgwa na more than 50% of ndị marriage ha na crash na-ahụ maka na ha emere ihe dị n'ụzọ ha, ma nwoke ma nwaanyị. Mana kedu ihe kpatara na ọtụtụ ndị mmadụ enwere ike ime ihe dị n'ụzọ ha gradually kịta enwero ihe mgbu nọ n'ụzọ gị? Kedu ihe kpatara na ndị mmadụ nwere ike ịpụta ha ma echukwu ihe dị n'ụzọ ha tiri mgbe ebidozi pịa ha azụ? Ozi anyị na-adị enweta kịta, ụfọdụ ụmụ nwaanyị nwere ike bịa sị m na di ya adịghị erizikwa nne ya siri, na mmadụ eje na-ekolapsikwa ekolapsụ, na di ya n'ọnụ ka nwere nwaanyị ọzọ kechi ire n'ilo. Kedu ihe kpatara ị ga-eji wee chewe ka o ruo to that point? Ọ maka na imere ihe dị n'ụzọ gị, lụrụ ọdị dị n'ụzọ gị, enwere na-emebiri gị ihe, including ya marriage, including ihe a na-enye gị obi ụtọ. Ọ bụrụ ọsọ marriage, o nwere ndị mpịawa azụ nke ha bụ na biznes ha, nwee ndị bụ na aka ntichasị, nwee ndị bụ na marriage, because ya ga-achọ ihe ụtụtụ aka bụ ihe anwa na-enye gị obi aṅụrị. Ọzọ bụ nke ikpeazụ m na-ekwu n'ụbọchị taa wee mechie bụ, ọ bụrụ na ịjụ na-eri nri mana ilofuru ifidi chi gị ma ọ fidie ya ancestors, ha buru ọnụ, ife ha ga-eme iriton wee ibido nyewe gị ajọ nri. Abịa na nlọ, ị na-eri nri na nlọ, ị na-eri nri na nlọ, a na-ebi gị ajọ nri na-eri ihe ahụ dọka spiritual poison ka ị na-eri, because ị nyere ha wee na-enyezi gị ajọ nri. Mana imezi ihe dị n'ụzọ gị, na-enye ndị ichie, na-enye chi gị, ndị so gị na mmụọ niile na-anaghị oke na-esatụrụ ha, o nwere ihe dịka ka ha binye gị ajọ nri na nlọ ka ị na-eri. Mana ọ maka na iri enye ha, ha ghe ntọala wee na-enyesi gị. A sị m ka ọmaka meere anyị. Aka m bụkwa onye nke gị, Ugochi Tubel Oraifite. Ị ga-eji afọ achọta na Facebook. Nke ikpeazụ bụ ọchị ajụjụ ọbụla n'ihe gbagwojuru anya n'ihe a m kwuru taa, ma ọ bụ ihe m kụzigoro mgbe gara aga, ma ọ bụ ihe na-agbagharị n'ọdịnala Igbo. Anyị na-agbakwa afa nke ọma, afa miri emi. Send the message na WhatsApp number 0805 7837 672. Ugochi Tubel Oraifite. Ya gazie.